Ndị kwụrụ ụgwọ ihe omume a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries. Adọgara m ọtụtụ ndọga mana nọrọkwa n'ọtụtụ mgbagwoju anya n'afọ ndị mụ na Chineke bidoro, nke m bịara chọpụta ugbu a na-ekwesịghị m ịnọ na ya. Ma ọ dị mma mgbe ụfọdụ mgbe ị ga-aga ụlọ akwụkwọ na ihe mmadụ ọzọ mejọrọ. Mana abalị achọrọ m ikwu okwu banyere gị na Chineke inwezi mmekọrịta, ma ekwere m ya ma ekweghị m ya. Dịka gị na Chineke na-emekọrịta ihe na-abịa nso, otu ahụ ka mmekọrịta gị na Chineke ga na-adị omimi, na ihe banyere gị ga na-abụ n'etiti gị na Chineke. Dịka mmekọrịta gị na Chineke ga na-adị omimi bụ otu ekwensu ga-eji na-atụ gị ụjọ. Ya mere, dịka mmekọrịta gị na Chineke ga na-adị omimi, ga na-abịakọta ọnụ, na-ezi ezi, na-apụta ìhè, ọ bụ otu ahụ ka ekwensu ga-esi na-atụ gị ụjọ. Amadị m na ọ na-enye ekwensu nsogbu ma ọ bụrụ na anyị so n'otu ọgbakọ, anyị abịa na-eso iwu na ụkpụrụ niile nke okpukpere, enweghị ezi mmetụta nke obi, anyị na-akpa Chineke amụ. Ịma, enwere m ike icheta mgbe ogologo oge gara aga mgbe m na-eche, mana echeghị m na a ma agwanwu Chineke otu ahụ, n'ihi na achọghị m ikwu banyere otu m si bụrụ onye nzuzu, mana ọ maara ihe niile. Ma naanị ihe ọ chọrọ bụ m imepe ọnụ m wee gwa ya banyere ya. Ma ekwenyere m ka ahụ na igodo abụọ nke gị na Chineke ịdị n'otu, mana amaara mgbe ụfọdụ ịma ụmụnna, ka anyị hapụtụgodo okwu ahụ bụ mmekọrịta chiri anya, ka anyị gafere ya. Ịma, Chineke chọrọ inwe mmekọrịta chiri anya naanị gị na ya, n'ịhụnanya nke pụrụ iche, nke dị ike, bụ mmekọrịta. Ọ chọrọ ịbụ enyi gị. Oyiri Kraịst abụghị naanị banyere ịga ụlọ nzukọ kwa izu. Anyị ga-emeri nke ahụ. Ị bụ onye otu Kraịst? Ana m aga ụlọ ụka. Nke ahụ akọwa ihe ọ bụla. Ị hụrụ Jizọs n'anya? Ị na-aga njem na nrube isi? Ma gịnị ka iji aga ụlọ nzukọ? Wee gaa nwere ngọzi gị? Agaje m inwere ngọzi, ma echọrọ m inwere ngọzi m. Ị na-aga abụ ngọzi? Ị na-aga enwe ofufe gị na ndị ọzọ ka enwee ike site n'okwu Chineke wulie gị? Fee Chineke n'obi gị niile. Ịma, echeghị m na ụlọ nzukọ na-ewuli ụwa otu o kwesịrị ịdị. E nwere ọtụtụ ọchịchịrị n'ụwa ugbu a, ma oge eruola mgbe anyị ga-eji gbanye ọkụ bọlbụ. Anyị bụ ihe nke ụwa, mana ụfọdụ mmadụ na-echefu ịgbanye ọkụ ha. Anyị kwesịrị ijisi ike ime nke ahụ. Anyị niile, ma mụ onwe m kwa, anyị niile kwesịrị ijisi ike, gbalịsi ike banyere ihe ndị na-eme n'ụwa taa na ihe na-eme n'ime ndụ nke anyị na anyị chọpụtakwa na anyị ga-akwụrụ n'ihu Chineke otu ụbọchị wee kwuo otu anyị si bie ndụ anyị. Ọ bụghị dị banyere eluigwe na ọka ala mma, a zọpụtara site n'amara. N'ezie, achọghị m igbu oge m. Achọghị m ịtụfu oge Chineke. Achọghị m ịbụ mmadụ ahụ nke na-adịghị amị mkpụrụ ọbụla. Achọghị m ịbụ onye na-anọchi naanị ọnọdụ. Achọghị m ịtụfu oge m na-esi Chineke agụgọ na ihe ndị na-enweghị isi. Ugbu a bụ oge nke inyefechasị. Ọ bụ oge irube isi. Ọ bụ oge nke ime ihe ziri ezi ma na-emeso Chineke n'eziokwu. Ma ekwenyere m na igodo abụọ nke ịdị n'otu na mmekọrịta siri ike nke gị na Chineke, mmadụ ole chọrọ nke ahụ? Ọ dị mma. Echere m igodo abụọ ahụ bụ eziokwu. Ị na-ekwuru Chineke eziokwu, ejigidela ihe ọbụla, agbalịla idowe ụfọdụ akụkụ ndụ gị si nke ahụ bụ maka gị. Chineke agaghị abata n'akụkụ ahụ. Gị si mba o Chineke, ọ bụghị akụkụ ahụ, ihe ọbụla ọzọ nwere ike ịga. Ihe niile Jizọs si, ihe niile nke Nna nwere bụ nke m, na ihe niile nke m nwere bụ nke Nna m. Ọ bụrụ na e nwere akụkụ ndị ahụ nke ijigidere, nke ị na-achọghị ka Chineke banye na ha, gị chee, n'ezie ana m eme ọfụma n'akụkụ ndị a niile, ma ị maghị nke ahụ. Mba, ihe niile. Ọ ga-abụ onye mbụ na ihe niile. Ya mere, eziokwu mmekọrịta gị na Chineke, ekpere anyị na-eme, anyị na-atụgharị ekpere na ihe ọ na-abụghị, ya abịa ghọọ ọrụ
okwu a na ihe dịịrị mmadụ, ma ekpere bụ naanị ịgwa Chineke okwu. Ọ bụ ịgwa Chineke okwu n'eziokwu dịka ị nwere ike ịgwa enyi gị. Ọ bụghị ime ya ihe ọchị, ịma otu esi agbanwe olu gị ma ị na-ekpe ekpere. O na nke kachasị nsọ. Anụla mgbe ndị mmadụ na-eme otu ahụ. Ọ dị ka ha na-eji olu ọzọ ekwu okwu ma na-ekpe ekpere n'olu ọzọ. Ama m na Chineke na-eche ị nwere ike ịgafere onwe gị. Ọ bụ m Chineke, ọṅụ ọzọ. Eziokwu na oge. Ọ bụrụ na ị chọrọ ka gị na Chineke nọrọ nso, ị ga-etinye oge na ya. Ma aga m agwa gị ugbu a, ọ bụrụ na ị dị njikere ime nke ahụ, mgbe ahụ ị ga na-achọ na ndụ gị niile ihe ị na-agaghị abụ. Ma ihe ga na-efunarị gị n'ihi na ọ bụrụ na Chineke enweghị ohere mbụ na ndụ anyị. Ugbu a gee m ntị, o nweghị mgbe anyị ga-emezu emezu. Ị na-anụ mgbe a na-ekwu ya, ma ọ bụ eziokwu. O nwere ohere bụ ohere Chineke na ndụ anyị. O nweghị ihe ọzọ na-aba na ya ma ọ bụghị Chineke. O nweghị ọnọdụ nke ọrụ ga-aba na ya. O nweghị enyi nwoke, enyi nwaanyị, di ma ọ bụ nwunye. O nweghị nwa, o nweghị enyi, o nweghị ọnọdụ nke ọrụ, o nweghị ego, o nweghị ụlọ nke ga-abanye na ya ma ọ bụghị Chineke. Ihe niile nke Chineke na-agwa anyị bụ maka ọdịmma anyị ugbu a. Ọ tụrụ m n'anya mgbe m chọpụtara dịka onye kwere ekwe na ị nwere ike. Agara m ụlọ ụka ọtụtụ afọ ma enwe onye gwara m nke ahụ. Ya mere m ji bie ndụ emeriri emeri. Abụrụ m onye nọ n'ụzọ eluigwe, mana enweghị m ọṅụ na ndụ nke m nwere mgbe ahụ. Ma achọghị m nke ahụ nye ndị mmadụ, n'ihi na ọ bụ ihe kacha njọ n'ụwa a ịbụ onye kwere ekwe ma ị gaghị enwe ọṅụ. Ị nụrụ ihe m na-ekwu? Otu ọ dị, eche m na onye otu Kraịst na-enweghị ọṅụ bụ onye iru abụọ. Ọ dị ka o kwesịghị dị ka ekwuo ya ekwuo n'ime ọnọdụ ahụ, n'ihi na ihe niile banyere ịbụ onye nke Kraịst bụ ihe obi ụtọ. A gbagharala mmehie anyị. Ị nwere mbido ọhụụ dị mma. Ịbụ onye e kere ọhụụ n'ime Kraịst. Ị nwere olileanya. Ịma ọ dị ka ihe niile dị ka ọ pụtaghị na ya enweghị nsogbu, mana anyị nwere Chineke. Ma ndị mmadụ na-asị, ana m agabiga nke, ana m agabiga nke ọzọ. O ekele dịrị Chineke na ị na-agabiga. Ejideghị gị otu ebe n'etiti ebe ị na-enweghị ike isi na ya apụta. Na mbụ ana m ekwe agabigaga m ka agabigaga m nke ọzọ. Otu ụbọchị Chineke tinye n'obi m, ngwa Joyce, ị na-agabigakwa. Ekele dịrị Chineke, ana m agabiga. Ekele dịrị Chineke, anaghị m achọ ịgabiga, agbalị ịgabiga na-enweghị Chineke n'ime ndụ anyị. Ị nwere ike inwe nsogbu, mana olee otu ọ gaara adị ọ bụrụ na ị nweghị Chineke gị na-enwe nsogbu ndị ahụ? Ọ gaara adị mma. Amen. Ya mere anyị kwesịrị iji mmekọrịta anyị na Chineke kpọrọ ihe. Anyị na Chineke. Chineke nyere anyị ike, mana ike a na-esi na mmekọrịta chiri anyị abịa, nke gị na ya. Atụfuru m ọtụtụ afọ na-etiri ekwensu mkpu. Achụgidere m ya, gwagide ya okwu, olu agụcha m, mana enwetụkwaghị m mmeri ọbụla. Ma otu ụbọchị Chineke ejide m ụbọchị m nọ na-eme ihe m na-eme, chee na ọ wee ekpere. Amaghị m na etighị mkpu. Ya sị m, gịnị mere echiche ahụ abata m n'ime? Gịnị mere ị gaghị amụ otu Jizọs si lụọ ọgụ nke ime mmụọ ya na ekwensu agbaghị mgba? Mgbe Jizọs batara n'obodo ya pụọ, ekwesịghị m ịbịa na fọnis na mbido izu bịa tiere ekwensu mkpu tupu m akụzi ihe m chọrọ ịkụzi. Mgbe m bata, aga m achọ ka ekwensu pụọ. Amen. Ma ịma, mgbe ị gara ọrụ, ekwensu niile a ga-azụo ịzọsa ụkwụ gị n'ala n'ụtụtụ. Otu mmụọ ọjọọ agwa ibe ya sị, ewoo, o sile n'akwa ndina rịtuo ọzọ. Ewoo, o buliela ọzọ. Ọ bụghị nke a. Oyi ma ekwensu na ekwensu na ekwensu na ekwensu. Anyị na-ekwu banyere ekwensu nke ukwuu. Ya mere, ọ bụrụ na anyị lee anya na otu Jizọs si bie ndụ, na n'ezie onwe m ahụ nsogbu ya na ekwensu. O meriri n'ọgụ niile, guzogide ọnwụnwa niile, pụta na mmeri. Ị ga-ebido mụtawa ọtụtụ ihe ozugbo. Ma agaghị m abanyecha n'ịkụzi nke ahụ ugbu a, n'ihi na ọ bụ otu nkụzi kwụrụ onwe ya. Mana otu ihe ị ga-achọpụta bụ na ọ na-enyekarị nna ya oge ya na nna ya ịnọ. Ọ na-atụfukarị oge ya na ya ịnọ. A gbajuru anyị n'ike na mmekọrịta anyị na Chineke. Mana ama m na ọ bụrụ na m jụọ, na ọ ga-abụ eziokwu. Ọ bụrụ na m sị, olee ndị ọ na-ara ahụ ịtụfu oge dị mma mgbe niile ha na Chineke ifekọrịta ofe, ndị ọ na-ara ahụ ijide onwe ha ime nke ahụ? O nwere ike aka niile n'ebe a n'ala elu. Ya mere, ọ bụrụ na ekwensu alụso anyị ọgụ nke ukwuu na ihe ahụ, gịnị ka anyị na-eche nke ahụ bụ?
N'ezie, gịnị ka anyị na-eche nke ahụ bụ? Ma ana m agwa ndị mmadụ oge niile, obi dị m mma na ị na-ele ihe onyonyo m kwa ụtụtụ, ma achọghị m ka ị were m mere Chineke. Nụrụ ihe m na-ekwu. Ewekwala ịma n'ihi na ị lere onye nzisa na ihe onyonyo, nke ahụ bụ oge Chineke. Oge dị m mma na ị bịara ọgbakọ. Ana m ele anya na ị ga-anọ ebe a izu agwụ. Aga m anọ ebe a ụtụtụ Sọnde. Ị ga-aga ụlọ nzukọ gị kwesị ntụkwasị obi ma agbaghachi ebe a bịa nọnyere anyị. Enwere m ike ịbịaghachi n'elekere nke 6 nke mgbede. Anyị na-anabata ọbịbịa gị, mana achọrọ m ka inye Chineke oge ka ị nwetatụkwa ihe nweta gị tupu gị arịtuo n'akwa ndina gị n'ụtụtụ. Mana achọrọ m ka ị chọọ Chineke tupu gị bịa ebe a. Amen. Mana achọrọ m ka ị detue. Mana achọrọ m ka gị na Chineke gaa gụgharịa ihe ndị a, n'ihi na ịma ihe mere anyị nwere ike inye gị mpempe ntakịrị na ihe ị chọrọ wee nye ndụ gị. Ị ga-enweta mpempe n'abalị a, ụtụtụ echi, abalị echi, na Satọde. Ụfọdụ n'ime anyị nwere ike isi n'ụlọ akwụkwọ ebe a na-azụ ndị ozi were mpempe ihe ndị a bịa, mana ọ bụrụ na i jighị ya gakwuge Chineke. Masị ugbu a, enwere m ihe a niile dị ukwuu, amamihe na okwu, mana achọrọ m ka ọ rụpụta ọrụ n'ime ndụ m. Ya mere ana m ewetara gị ya Chineke, n'ihi na o nweghị ihe m bụ ma ewezụga gị. Ma ana m ekele gị maka onyinye nke i nyere ndị mmadụ na otu ha si ejere anyị ozi, ma ha abụghịkwa gị onwe gị. Ma ana m ayọ gị ka ịtịkọta ihe ndị ọnụ n'ime ndụ m, ma mee ya ka ọ rụpụta ọrụ, ma nye m mkpughe banyere ya. Eburukwala ozi niile ị nụrụ wee laa n'ụlọ na-eche otu ị ga-eji eji ya gbanwee ụwa, n'ihi na ị natala ozi. Otu n'ime nsogbu anyị kachasị, ana m eche, ọ bụrụ na ị chọrọ ime eziokwu, ọ bụ ịnụ ọtụtụ okwu, ịdị oke ọsọ ọsọ, ma o nweghị nke na-abanye n'ime anyị. N'ezie, ọ dị mma m na ihe onyonyo na redio ma CD ma DVD, ihe niile nke dị n'ime obodo anyị nwere ike ịnụ ozi dị iche iche 20 n'ime ụbọchị 5. Ma n'ezie, anyị na-aghọta nke ahụ. O nweghị nke na-abụrụ anyị ihe pụtara ihe, n'ihi na anyị ga-atụgharị uche na ihe anyị kwesịrị ịmụ ha. Ha kwesịrị ịbanye n'ime ime anyị. Nụchaa ha niile. Nwanna, mgbe ị nụrụ otu ihe gị lebara ya anya sị, nke ahụ achọrọ m ya, nke ahụ bụ ihe dị ukwuu na ndụ m. Ọ kara gị mma gị depụtasị ihe banyere nke ahụ, ma nke ahụ ka ị kwesịrị iwepụta ihe ọmụmụ akwụkwọ dị elu na ya. Gị gakwuge Chineke sị, ekwesịrị m ịga ụlọ akwụkwọ dị elu maka nke achọrọ m ịgụ ya, achọrọ m ịma ya, achọrọ m ito, achọrọ m ileba anya n'okwu ndị a, achọrọ m ileba ha anya n'ime akwụkwọ nsọ. O nweghị ihe karịrị ọmụmụ nke onwe. Ejikwala onye ọzọ wee gbanwee ọmụmụ ihe nke onwe gị. Onye mụtara anụ na-eji ngaji ekunye gị okwu ahụ. Amen. Chineke dị ukwuu. O nwekwara atụmatụ dị ukwuu nye ndụ gị. Ọ bụ onye otu gị, mana ọ gaghị emere gị ihe niile. Ọ ga-enye gị ikikere na agbamume nke ị ga-eji mee ya. Ọ ga-enye gị amamihe ime ya, mana ọ gaghị emere gị ihe niile. Ị ga-agba mbọ, ị ga-ejisi ike, ị ga-anọgidesi ike, ị ga-ajụ ịda mba. Ọtụtụ ihe na ndụ gị ị ga-ekwe ka ha pụọ na ndụ gị. Ihe ụfọdụ ị na-achọghị ime, ị ga-eme ya. Ihe ụfọdụ ị na-achọ ime, ị gaghị eme ya. Ma nke ọ bụla n'ime ha ga-enye gị obi ụtọ ma emechaa, nke ị na-amaghịdị otu ị ga-esi eguzogide ya n'onwe gị. O nweghị ọzụzụ ọbụla na mbido nke na-enye ọṅụ, mana emechaa n'ikpeazụ onye ọbụla ga-ebido na-achọ ịma banyere ya ma emechaa. Ịma ihe mere, emechaa ga-abịakwute gị ma ị chọrọ ya ma ị chọghị ya. Oge adịghị eche onye ọbụla. Haleluya. Efesọs 6 amaokwu nke 10. Aga m ewere akụkụ akwụkwọ nsọ ole na ole doo gị anya. Chineke ga-alụ ọgụ gị niile ma ọ bụrụ na ị họrọ iwulite mmekọrịta chiri anya nke gị na ya. Na mmechi, dị ike n'ime onye nwe anyị, ka a gbajoo gị n'ike site na mmekọrịta gị na ya. Okwu a mmekọrịta pụtara ịdị n'otu. Ọ bụ ụzọ ọzọ ikwu banyere mmekọrịta gị na ya bara ime siri ike dịkarịtara n'otu gị na Chineke. Ọ bụrụ na m nyere gị nkọwa nke okwu a bụ ịdị n'otu, ọ pụtara isonye, marachaa ihe omimi niile. Chineke chọrọ isonye na ihe niile dị omimi nke ndụ anyị. Ịdị mma. Ma echetara m mgbe Chineke metụrụ ndụ m aka na 1976. Mejuo m na mmụọ ya, ma metụ m aka n'ụzọ pụrụ iche. Ihe niile banyere Chineke apụta ìhè n'ebe m nọ. Ma
ịma Chineke na-agwa anyị okwu. N'ezie, olee otu ị nwere ike iji na-agụ akwụkwọ nsọ ị gaghị ekwetekwe na Chineke na-agwa anyị okwu? N'ezie, Chineke na-edu anyị na-echekwa anyị ịma ya nara n'olu oge niile, mana echere m na ndị mmadụ, ọ dị mma, onye ka ị chere na ịbụ nnọọ onye eluigwe na-akpọ mgbe niile? Ọ dị mma, atụrụ m ga-ama olu m, mana olu onye bịara abịa ka ha na-agaghị eso. Ọ bụrụ na anyị ma okwu ahụ, anyị nwere ike ịnụ olu Chineke. Mana ama m na nke ahụ bụ eziokwu. Mgbe Chineke metụrụ ndụ m aka afọ 70 ha, anọ m na-achọ ịnụ site n'aka Chineke. Amaghị m na mmadụ nwere ike ime nke ahụ. M bido nụwa olu Chineke, obi adị m ezigbo ụtọ. Enweghị m ike iguzogide onwe m. Ma ihe mere, ụbọchị Chineke metụrụ m aka bụ ụbọchị Fraịde, n'abalị ya ịgba egwuregwu bọọlụ n'ebe bọọlụ mụ na Dev mere. Ugbu a gee ntị, achọrọ m ịgwago otu Chineke ji chọọ ịnọ gị nso. Mmekọrịta gị na ya abụchaghị naanị ihe nke ime mmụọ. Ihe ọ bụla gbasara ndụ gị ma nke obere, Chineke chọrọ ịma maka ya. Ị ga-azụta ihe n'ahịa, ihicha ụlọ, ịgbanwe mmanụ, ịnya ụgbọala n'ụzọ, ịgbanwe ihe nwatakịrị. Nke a bụ ihe mmekọrịta a chiri anya bụ maka ya. Ọ chọrọ isonye na ihe ọ bụla nke gbasara gị, ma ị ga-akwụsị ị na-egbochi ya, na-eche na ọ naghị eche banyere nke ahụ. Ya mere, mgbe egwuregwu bọọlụ ahụ n'abalị Fraịde, anọghị m na-eche ka Chineke gwa m okwu banyere egwuregwu ahụ. N'ezie, amaghịkwa m ime nke ahụ, ma m nụ n'ime mmụọ m, gịnị mere ị ga-asị m nyere gị aka gbaa m sị mba, agaghị m eme otu ahụ. Ma lee, enwere m echiche ahụ. Chineke edowere ya maka naanị ihe ndị na-emebi emebi na ezigbo ihe ndị ime mmụọ nke okpukpere, ịgba egwuregwu kwa. Mgbe ahụ m bịa nụ ihe dị ka, ọ dị mma, gwa m ka m nyere gị aka ka imezi isi gị ahụ ka iwe ghara ị na-ewe gị. Mana ana m agwa gị, ịmaghị nnọọ otu o ji dị mma, ịmaghị otu ọ ga-eji dị mma, otu mmekọrịta gị na Chineke ga-esi dị ụtọ, ọ bụrụ na ị ga-emepe onwe gị ma chọpụtakwa na ọ chọrọ ịma banyere akụkụ niile nke ndụ. Biko nụrụ ihe m na-agbalị ikwu. Ọ bụrụ na m nwere ike ịkụzi ihe abụọ, nke m nwere ike, n'ihi na aga m enwe ihe ọhụụ na ihe onyonyo oge niile. M bụrụ onye ozi na-agagharị agagharị na-aga ebe niile na nzukọ niile. Enwere m ike izi ozi ọma abụọ, nke a na njem ịhụnanya. N'ihi na nke a bụ ihe akwụkwọ nsọ kwuru, nke a bụ iwu nke kachasị: ị ga-ahụ onye nwe gị Chineke gị n'anya site n'obi gị niile, na mkpụrụ obi gị niile, na ike gị niile, na ume gị niile. N'obi gị niile, ị ga-ahụ Chineke n'anya site na ihe niile nke ị nwere. Ma nke abụọ dị ka ya, ị ga-ahụ onye agbata obi gị n'anya dịka ị hụrụ onwe gị n'anya. Nzukọ anyị nwere ọrụ ịrụ. Anyị nwere ụfọdụ ihe nke anyị ga-emezi. Oge eruola mgbe anyị ga-eto. Amen. Ana m ayọ gị ka ị chọpụta na Chineke chọrọ isonye n'akụkụ ọ bụla nke ndụ gị. Egbochizina ya na ihe ụfọdụ. Ekewala ndụ gị ebe ga-aga n'ụwa na ebe ga-adị nsọ. Ihe niile na-adị nsọ mgbe Chineke nọ na ya. Gaa ebe ị na-azụ ihe n'ịdị nsọ, dịka mgbe ị na-aga ụlọ nzukọ, gị na Chineke soro gaa. Ebe ọ bụla ị gara, ị chọrọ ịgba mmadụ ume, ị chọrọ itinye ọchị n'ihu mmadụ, ị chọrọ ka obi dị mmadụ mma, ị chọrọ ịchọ ndị nọ na mkpa, ị chọrọ igboro ha ya. Pụọ, ga-abụrụ onye nlepụ anya nye Chineke. Amen. N'ezie, ndụ gị ga-abịa tụwazie gị ụtọ nke ị na-amaghị otu ị ga-esi mee ya, mana ị ga-enwe nzube. Nzube m bụ ikwe ka ihe m nwee. Nzube m bụ itinye ọchị n'ihu mmadụ. Ọ bụghị itete ụtụtụ ọbụla nọrọ na-ewe iwe ma inwe obi ịda mba n'ihi na ihe anaghị agara m ụzọ m si chọọ ya. Desiara Chineke ihe 25 nke ọ ga-emere m n'ụbọchị ahụ ka ọ dịrị m mma. Mmadụ nwere ike ịbịa ọgbakọ a wee sị, Chineke, ọ bụrụ na m anụ ihe ọbụla na ngwụcha izu a, ọ bụrụ na m anụghị okwu ọbụla na ngwụcha izu a, Chineke, echeghị m na aga m aga n'ihu. Ngwa, ọ dị mma, ọ bụ gị nwe okwu gị. Ugbu a, too Chineke. Ị nwere ike ịga n'ihu, hụ Chineke n'anya, hụ ndị mmadụ n'anya.
amen. Ma ị bụkwa mmadụ, ị ga-ahụkwa onwe gị n'anya otu aka ahụ. Mmekọrịta chiri anya, ịhụnanya kpamkpam na-enweghị nke fọrọ. Ewo, itinye n'obi anyị oge niile, ịmatacha nke ọma, ịnọkọta ọnụ, ikekọrịta ihe niile, ịbụ enyi, ịnọ n'otu. Nke akụkụ abụọ, dị ike n'ime onye nwe anyị, nwee ike nke ịdị n'otu nke gị na ya. Dọrọ ike site n'ebe ọ nọ, ike ahụ nke na-enweghị ihe na-ejidenwu ya na-enye. Ma tinye ngwa agha niile nke Chineke, ihe ngwa agha nke onye agha jikere nke ọma nke Chineke na-enye, na ị ga-enwe ike ịga n'iru iguzogide ụzọ niile na aghụghọ niile nke ekwensu. Ma olee otu anyị nwere ike isi eme nke ahụ? Dị ike n'ime onye nwe anyị ka a gbajuo gị n'ike site na ịdị n'otu na ịnọ n'otu, inwekọrịta ofufe na mmekọrịta chiri anya gị na ya. Ịlụ ọgụ anyị abụghị imegide anụ arụ na ọbara, ma ọ bụ imegide ihe nke a na-ahụ anya, mana imegide ịchị isi niile na ike niile na ndị onwe ụwa niile nke na-adị n'ọchịchịrị, imegide mmụọ nke obi ọjọọ niile n'ebe dị elu n'ime mmụọ nke eluigwe. Ka m gwa gị otu ihe, o nwere ọtụtụ ihe nke na-eme n'ebe anyị na-adịghị ahụ anya ka anyị na-echefu banyere ya. O nwere ebe a na-adịghị ahụ anya nke dị adị dị ka ebe a nke anyị na-ahụkwa anya. Ma e nwere mkpuchite Chineke ebe ahụ, e nwere ndị mmụọ ozi nye anyị, e nwere ọtụtụ obi ọjọọ na ọtụtụ ihe ọjọọ na ike nke mmụọ ọjọọ ndị nke chọrọ imegide anyị. Ma gịnị ka m na-agwa gị? Ọ kara gị mma na ị yiri ngwa agha nke ìhè. Ma oge ọbụla mgbe ị nyere Chineke oge, ị na-eyiri Kraịst, ị na-eyirikwa ìhè ahụ. Gị tinyekwa ọdịdị ọhụrụ ahụ, ekwensu agaghị ama ihe o ji ga-eme. Ìhè ahụ nke ekpuchiri gị ga-ekpuchi ya anya na ọchịchịrị ahụ nke obi n'ime ya, ma ị mara otu esi eme ya. Mmadụ mejọrọ gị, gaa gị na Chineke nọ. Agala eji ya agba asịrị gaa gwa ndị enyi gị 40 ndị na-apụghị inyere gị aka. Asịghị m ọ dị njọ ịgwa ndị mmadụ okwu. Chineke na-eji ndị mmadụ akwara ngwaọrụ, ọ na-ejikwa ndị mmadụ akwara ngwaọrụ n'ebe ndị ọzọ nọ. Anyị na-agagharị n'elu, anyị gbapụ n'ebe ekwentị nọ, anyị aga n'oche eze. Ị ga-abụ ezi enyi gị. Mgbe ọ dị gị ka ị na-ada mba, gakwuru Chineke. Iwe ọ bịara gị gị iwe iwe, ị kwesịrị ịgbaghara mmadụ, ị maghị otu ị ga-eji eme ya. Gakwuru Chineke. Chineke ga-enye gị ike ahụ na ume ahụ. Gị si Chineke, anaghị m apụ ebe ekpere a ruo mgbe ị nyere m amara isi ebe a pụọ, ma mee uche gị, ma mesoo ndị mmadụ ụzọ ị chọrọ ka m si mesoo ha. Ị ga-ekpe ekpere. Ị kwesịghị ịbụ otu ihe nke ime mmụọ bụ. Ị kwesịghị ịga otu ebe gị ga-agbachite onwe gị n'ebe a na-aga mposi n'ebe a na-azụ ahịa. Di m natara baptizim nke mmụọ nsọ mgbe ọ dị afọ 18 n'ebe a na-aga mposi n'ụlọ ọrụ. Mmụọ nsọ anaghị atụ nsị ụjọ, anagidenwu ume ya ndonu. O nwere ike a ga-abara m mba na nke a, amaghị m. Egosighị amaghị ihe, mana achọrọ m ka ị mata otu o chi dị nsọ, dị ụtọ, dị ịtụnanya, na otu o chi dị ịtụnanya na Chineke ahụ dị ụdị nsọ ahụ, dị ike, dị ụtọ nke ukwuu, ga-agbatute gasị. Ana m agbatute ebe ahụ. Anụla m ọtụtụ ihe banyere nke, ana m agbatute ebe ahụ. Ya sị, agaghị m ahapụ gị ma ọ bụ chefuo gị. Ya mere anọnyere m gị oge niile ruo okwe na ọgwụgwụ nke ụwa. Chineke m, gịnị ka anyị nwere? Mgbe ụfọdụ anyị na-anọ n'isi nye ihe anyị nwere. Anyị na-ata ahụhụ, anyị na-agabiga, anyị amakwaghị ma ọ ga-emeli ya ruo mgbe Jizọs ga-abịa. Anyị chọrọ mmepe ụzọ. Emechaala m ha niile. Ike abịa gwụ m ime ihe na-ezighị ezi. N'ikpeazụ m si Chineke, gosi m otu esi eme ihe ziri ezi. Amen. Ugbu a ị ga-echeta na anyị ga-ekpebi ụdị mmekọrịta nke anyị na Chineke ga-enwe. Otu anyị na Chineke ji dị nso bụ otu ndụ anyị ga-esi ezu oke. Ị gaghị enwe mmekọrịta ọbụla dị ike ma itinyeghị ya oge. Ya mere, chọsie Chineke ike n'obi gị.
kwụrụ ụgwọ ihe ndị a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries.